ndị be anyị mma no ụtụtụ ọma, efifi ọma, abalị ọma, ebe na ebe ọbụla ị nọ na ekene ngo. Ama m na unu na-eme ọfụma, ọ dịrọ mgbagha na anụ Igbo na-eme ọfụma always, mana onwe ife na-afụ m ụfụ, onwe ife nnotisi nsị ka mma ma ụmụ Igbo anyị onotisi kwelie. Just abịago na East ya, ọ dịghị ka onwe economic value ndị Hausa na-ewetala anyị. A na-eketego m dịtị na anyị agbakọtago m nkịtị nsị ka m kwupụ. Ndị Hausa ga-abịa saịda a, fada akwụ tax, fada akwụ ụgwọ ọkụ, fada akwụ ụgwọ shop, fada akwụ ụgwọ mmiri, fada akwụ ụgwọ security. O nwere ụgwọ ha na-akwụ, so ihe dị na ha ya abịa bili, anyị nwa na-akwụkwa ha ụgwọ akwụ. Onye Igbo lụcha ụnọ, o je kpọọ onye Hausa, ọ bịa wụlụ security man ya, a na-akwụ ha ụgwọ on top. Asị na ya ekewa, na ya ekewa, na ekewa na anyị lose, na anyị ada akọ nni. Ha nwe ọma lose, ma how many oyi well ha nwe, they go lose too. Asị na ọkwa ha na-akọ nni, ha nwa kacha akọ nni, mana agụụ kacha agụba. Anyị akọba nni, anyị nwe ndị Ebonyi, nwe ndị Benue, anyị nwe people na-akọla anyị nni. Asị na tomato ji megịnị, ọ na-ejiri akwụ, ada esu stew ofe akwụ, anyị esiwe stew ofe akwụ. Jollof rice anyị esikwe n'ofe akwụ. These things na bother mo, because ebe ọ na anyị nọ, ebe ọ na onye Igbo nọ, ọ na-achọ ka ọ dị comfortable. Ọ ya alụ nọ na township, ọ lụkwa na village. Mana onye Yoruba ma ọ bụ onye Hausa nwere ya nwa, sọsọ ebe ahụ ka ọ nọ ka ọ maala. Oluzie ka anyị zọwazie nke anyị, akpụrụ onye ekpochie na-achọ one Nigeria, anyị ekewana na onwekwa ulu anyị ba. Onwere ulu anyị ba, rafu na anyị ka anyị fụban. These things they bother me a lot. Unu ada abala anyị ulu, ma anyị luo na mgbagobe unu, anyị luo north, anyị na-emepele unu ụzọ. Anyị alụọla unu ụlọ, na-eme development a na-abata ebe niile. Unu si na unu wu Muslim, unu ada aṅụ nkwụ ike. And achọpụtara m na tax a na-akwụ na ebe ọ kacha abanye bụ na mmịa, unu ada aṅụ mmanya. Mana abịa na tax, wee da tax lụọla unu ezigbo ụzọ. Iju ibe mmadụ eju ya kpamkpam. Ọ bụrụ anyị kwụchala unu tax, mechie ihe niile, unu wee the money na-edozibe unu. Anyị anọla ebe atọ ọnụ kpọkịa nọ na Chineke kesili anyị ike. Just check godu mgbe anụcha Biafra war, ego one ka enye mmadụ. Ndị Igbo wee ji nwayọ wee tụtụkọwa onweba, pikọwa onweba. Ngwa just na-egodo ihe mee n'ọba, abịagodo tuo ego gosikwa na anyị kalili okwu anyị kote, anyị ya nọnwụlọ onwe anyị. Ọ bụrụ onye kwuo panti ya adọka. Ndị Hausa jewe n'onwe unu, nwere uru na-abala anyị, nwere uru na-abala anyị. Just ga-egworu sọsọ na East ya na wa na onwe unu, dị na-ewezi m iwe na wan ka anyị nọrọ onwe anyị. Ibebe mmadụ ị na-erigbu nwere uru ya abalị ya after asị ala. So onwenugo onye Hausa rent ụlọ side gị, enyewe ofu ụlọ, ha ncha mmadụ 100 of ha bi n'ofu ụlọ, ị na-akwụkwa ụgwọ n'elu na wan na wazian. Ha bikonu ka ndị Igbo otu anyị si ahụ onwe anyị n'anya ka anyị hụkwala na-aga ahụ ịghọta. Ekwukwu na Bible, a sị na Jeremiah chapter 10 verse 23, ọ sị na mmadụ ama nchi nwe onwe ya. Mana ọ ka mma ka anyị nọgolo onwe anyị wee na-eche God's kingdom, na ndị apịawago mmadụ azụ n'oge mmadụ ya ebibeghị na-akwụ ya ụgwọ n'elu ya, vụnyekwara ya machine dash, ọwọkwa hypo na ọnya wee na-eje na-akpagharị maka ụnọgode. No value to us, no value. A na-asị one Nigeria. Ndị Igbo na-akọkwukwa ọrụ ije Agụleri, jee ndị ahịa mmelụm, jee ọmụọ iwe ebe a na-akọ ọrụ, anyị azọ nwe onwe anyị. unu aka anyị jide ego.
unu onye mmegharị ọnụ na-akpụrụ ya gbochie, onye mme ọnụ na-akpụrụ ya gbochie. Bịakwuo n'ụkpụrụ mgbochie ka m wuwe ewu. Ebe ahụ na onye mmegharị ha n'ọnụ, onye kwuru anyị ihe dị mma akpụrụ ya gbochie. Ida afọ afa ndị mbụ ọkwa Denmark ka ọ gịnị, Croatia, Kovacic, nke nna Shish, ha ncha na-azaka ofu afa ma eje bọọlụ. Mana abịa bọọlụ na Naịjirịa, onye nke nna ya na-aza Musa, onye nke nna na-aza Tantata, onye nke nna aza Nwetakweghị. O nwere ka afa si wee rapọ, o gosi na mba onye ifuta onye gịnị ya na marọ na da asụkọ ofu asụ a na-ejekọ ibe. O kwesịrị ebe ọ na abịa n'ibe one language. Igbo amakakwa na na-asụgo dị ọ na-atọ ụtọ wee wọzie mgbe anyị mekọ ihu ọnụ. Ọ dịkwana m n'ọnụ ya ka m ji wee sị ka m kwuo. Ọ dị m n'ọnụ iche na asị n'ọla na check ya nwere economic value, they have nothing for us. Ansụzi ya n'oyibo nwere iwe anwe ofe anyị akpọgo na onye Hausa kịta kpochie na police station. Echi niile onye Hausa ebe elu onye mana gụnwa bụ onye Igbo o nwere ya bịa beelu gị ma ọ na ịkwụrụ ụgwọ. Biko nu ma ndị Fulani ma ndị naban unu na-asị na unu nwe power na-eru ma agụụ na-agụ unu naban mmadụ si na ya achọzi. Biko nu na kpọta mmadụ getima odulu ndị bebe chịkọjuo ha na-erikwa ugwu nri n'enu ya. Na-erikwa ụmụ nwaanyị anyị ọrụ n'enu ya. Nothing to gain. Anyị obu na edozielu unu melu unu iwe. Hey olugokwe na onye nwe ya ama ka ntikwe mkpu. Ọ na-ewezikwe m iwe. Ndị Hausa na mbụ unu mbịa onye nke m hụrụ nchụfu ya side a nwere ulu n'abalị anyị sọsọ na unu na-akwachi akpụkwụ polish na-awazi ya na anyị nwere ndị ya emie. Nothing. Ịbịa side anyị ọwụrụ ndị ji ego ndị ọkata ya etinye ego ba na-alụ ụzọ a na-edozi side a. Elu obu na-ewele ego mmanya unu nada akwụ, ego taasị unu nada akwụ, unu si na unu nada akwụ, a na-alụlụ unu bụ unu. Ma nwere value unu bụ nwere ulu unu bala anyị. Eseme well na onions anyị use when nchuanwụ. Unu wee tomato anyị esiwe jollof rice ofe akwụ. Ịhụ na ọ na-atọ dịkwa ụtọ. Nne na nna anyị bụ mee na ọ bụ ndị nna anyị ba. Biko kwa na ọkwa ọ dị m n'ọnụ biko onye ama m na onwe ndị na-echekwa otu nsi eche ka ọ ghara ịdị ka nnọkọta akwụkwọ okwu mana alarụcha m ụlọ okwu ezim odidi nsị ka m kwufu iwe niile galacha ọnụ. Nna ọ na mmadụ ma ebe ya amụnye mmadụ ekwe. Biko nu Chineke chekwaba unu ọfụma ebe na ebe onye ọbụla nọ wee na-anụ onu m. Chineke agozigokwa na anyị dị independent. Nwere onye anyị depende. Ebe onye ọwụna Igbo onye ebe ọwụna onye Igbo nọ. You must see a way to make it. All follow come. Bless na anyị wa ọkpọkọpị. Jango. Ana m ayọ ka Chineke chekwaba unu niile. Wee na-ekpekwa na-ekpele ihe anyị na-achọ mezuola anyị. Success to all your businesses. Okay? Ọ ya abala onye na onye ọwụna. Igbo amaka, asụ anyị amaka. Talent anyị amaka. Follow come ka ọwụ. Even your friend with benefits. If you are my friend, if you say we are together, if you say nature ka anyị na-emekọ, give me benefit. Nye m ya ba m ulu. Awụrụ ịbịa be m na m iwe m na-akwụ ụgwọ n'elu. Nye m ya ba m ulu. Anya wee mewe enyi. Ndị bịa tụ obi kuba na ego. Ndị bịa tụ ego, ọ dị ka ha elitere iwe n'aka ya. Ha nwetara iwe n'aka ya. That's why they returned. Isi nna m na ahụ nwanne na ya wuwu.
na ya onwere iwe benefit nugo n'aka unu ị na-asụrụ m Hausa anụmanụ daa ka eda kọnikel ma o metere nkwa adịmanụ Hausa be m ka mma asụsụ m ka mma how can someone gịnị ya na-ada asụ ofu asụ fụta unu asị na unu one na ban biko ndị ọnụ na-elu n'okwu ma na ihu unu ya eme biko anyị natakwan be anyị amakakwan anyị dozie ya small London ijedukwa outside country onwe country east ya Kazakhstan anyị dozikwa nie kemgbe Dubai nwa mepebe kemgbe South Africa anyị be anyị amanụ mmanụ anyị ji the money iwe agaba biko ndị ọnụ na-elu n'okwu tini ọnụ iwe ọ dị m very important ka mma ma ya bụ ulu hey mba country nka isi n'ike God bless you all.